we are talking of one brother on our Lagos, Ugu Zion Castle, Ebuka Zion, and they were saying, another fake, another fake, I look at the man. Holy Spirit spoke. I heard something that this man is the John the Baptist. That was what I heard. Though. Now I said to Father, this guy is not fake. He is spirit filled. He's not fake. He is spirit filled. And I can see that he's living a life of the desert. So don't castigate him. Even the church is supposed to accommodate him. And what's the he's a Catholic. Catholic. The essence of saying it is for you to know that God can even give you that same gift of prophecy and all that. Yeah. I said to my brother, please, this man is a sweet-filled guy. He's a young guy that has the Spirit of God. So castigate him not, please. Instead, encourage him. Jesus have mercy on us. Almost the same thing Father Bonaventure and his colleague Ukurunde Madu question over ordination, their priestly ordination. Kelebo no the Catholic no potano kono bia question priestly ordination of Ebube Nuonso kono na anu hoye Ebube Nuonso confirm na Ebuka Obi a Catholic ko and not the John the Baptist of our time. Actually, kono bia question no parish ebe Ebube Nuonso na practice as a priest. Actually, kono bia question no kelu bishop ordain bia no question no ye ndo chonga noko ono batalo Bonaventure anya na ndo otu bia no question no nke Ebube Nuonso na Ebube Nuonso kolu na ekwe ogbalo nie si ono hapu onya. He confirmed that Ebuka Obi is a Catholic, even as a Catholic priest. Bia no kono koyo ono no fada ono kowo onaya koyo ono onaya koyo ono batalo Father Bonaventure na colleague ye anya ndo chonga n'ogo ndo okwu n'ụka kelu ndị a na-eklem anyị n'ọha ka iwe wụrụ Catholic na ha Catholic na onweghị ife anyị ma na Catholic na Catholic jikwa wee mee nka Catholic jikwa wee mee nka Catholic ji wee mee nka gwa m ife Ebuka Obi nwere to do with Catholic Church ndị mmadụ ya eji wee na-enwe problem that na a Catholic nwere ministry ebe ọ na-eme ife dị mma na-ewu soul for Christ. So o wee wuluzie na ụnụ ye respect nya bishop nkwasị nya na-akpọ mmadụ oku. I'm not God. I want somebody to come and tell me, because some people na-ekwu respecting the bishop na bishop nka na bishop nka wee jụọ ụnụ wee sị ọ bishop na-akpọzi mmadụ okpukpe oku ka Chukwu na-akpọ mmadụ okpukpe oku. Iwu awụ na everybody must answer that call as an ordained priest. Is that a must? I am asking. Is that a must? If Ebuka Obi is not winning soul for the devil, but winning soul for Christ, why must a Catholic priest have problem with Evangelist Ebuka Obi and his ministry? I am asking you. We have heard so many fathers. Let me not even talk about so many fathers. Reverend Father Ejike Membaka anointed him. He anointed him. Father Luke Eze discovered him. And right here in this video watch, Father Ebube Nuonso has also confirmed him. Problem is Father Ebube Nuonso not an ordained Catholic priest? Do you know more than him? I don't know why you people are not dragging him.
drag ya na etu nu si drag Fada Bonapi, because kerife Bonaventure kwuru. Bonaventure simply said that no akpọrọ ndị mmadụ okpukpe through various means, and na people ya answer okwu ahụ through different ways. N'ụfọdụ ya zee ka ndị prophet, n'ụfọdụ ya zee ka nda, n'ụfọdụ ya zee ka nda, and onyinye amala Chineke dọ n'ụdị. O wee mechaa wee gwa kedu ife a Catholic priest eji wee nwee problem with ordination Ebuka Obi, when Ebuka Obi has never for one day paraded himself as a Catholic priest, or they keep mass, or they eme baptism, and or they bless marriage. Kedu ife eji wee nwee problem with him? One sin or committed, or by yes you know, Ebuka Obi is a blessing to this generation, that is a gift to this generation. Okay, ngwa Ebube Nuonso agwago na John the Baptist, na Evangelist Ebuka Obi is the John the Baptist of our time. Kọbanụ ya ọnụ unu ndị Catholic. Face ye, achọrọ m ka unu face ye kọba ya ọnụ. Kọbanụ ya afa. Gwane na ọma hife ọ na-ekwu. Gwane na ọha fada ka ọwụ. Gwane kele onye chiri ye fada. Gwane ka bishop ọ na serve under. Gwane ka diocese ọ nọ na. Pụtanụ Ebuka Obi na dosisi ọ na-ajị. Unu nụ ha that name Ebuka Obi automenti demon na ajọ mmụọ n'unu n'ime. Ọchọstara ajọ mmụọ niile n'unu n'ime, ma ndị omenala bụzi eziokwu ha ncha niile atọ nọ na wụrụ Catholics. Fight over for the interest of Catholic. Abandon all the omenala bụzi eziokwu agenda. Ndị okomoko. They can change like chameleon into anything. They can change like chameleon into anything that is against Ebuka Obi, provided never against Ebuka Obi or never against Christianity. Ofubos ifupuo ha onto aka ha so wejije no tan the mountain on fire ogo ejo ha kerife interest ha na ebe mountain on fire no kerife interest ha na ebe mountain on fire no the mountain on fire egolu holu the mountain on fire ha ya no the mountain on fire bia complain lo etu aka ha so weje no tan the mountain on fire ogo keta ha na ha no tan the Catholic ogo. Yes, even as ndị omenala bụ eziokwu ha wo, they can change in the Sabbath okwu ha bịakwa join on the Sabbath wakwa ndị Sabbath immediately ndị ụwa iche nọ ndị Catholic wunde na complain emoha na ụfọdụ ndị Catholic na complain wunde goje na ala egoje ha debe ahụ na we are speaking for the Catholic Church. Emoha na nọ under the manipulation of ndị omenala bụ eziokwu sepụfia kwa ọwụ n'iwu onye ụka nda we manipulate you, onye Catholic nda we manipulate you, iwe na aka man of this etu agba aka n'isi ịgbapie esepụfia kwa si azazakwa yo Chineke mgbaghalụ n'ikwu gaalụ n'ọnụ yo Chineke mgbaghalụ n'ikwu gaalụ n'ọnụ ose eluigwe ha na-agba. Is it all about who is a Catholic or who is a Pentecostal or who is an Anglican? Ose eluigwe niile anyị na-agba awụ onye mara ụzọ ọwụ na anyị esi wee gba ọsọ ahụ ma nya wụ na-agba n'ulu n'isi ngwụcha ọsọ ahụ onye mara ụzọ ọwụ na ọ ga-esi kpọ Chineke ya ze kpọọ onye n'ofe ala ajị ka anyị na-achị n'efi. So ka a nọwakwazie ọgụ n'ime Christianity. Is that what you people want us to be doing? Ka akpawakwazie oke ọ bụrụ na Ebuka Obi na-win soul for Christ, why will you have problem as a Catholic about more those here operating ministry? Why must you have problem? Is Christianity all about the interest of our bishops? The bishops are not even complaining. It is you that don't know.